Ọhaneze ndị m ji biri, ndị mere m ihe mbụ taa, n'eziokwu unu bụ enyi m, abụkwa m enyi unu. Ọ na-abụ oru hala n'ọnọdụ dị otu a, anyị a na-ajụ onwe anyị, ọba anyị jiri aka anyị mee onwe anyị ihe anyị bụ, ọ bụghị anyị. Ndụ ị na-adị adịghị n'aka, nke m na-adị adịghị m n'aka. Nke bụ eziokwu bụ na ọ pụtara ụtụtụ kelechi ya, maka ihe niile bara n'abalị apụtaghị n'ụtụtụ taa, mana iso na ndị pụtara ọ bụ na ịdị mma gị ka ọ bụ ezi mmadụ gị. E nwere ike onye ahụ bara n'abalị na-apụtaghị n'ụtụtụ a agwa gị ụdị okpere ekpere n'abalị, ị nwere ike ị gaghị ekwenye n'eziokwu na ọ ga-abụ onye ga-aba ya bụrụ onye nwụrụ anwụ. Nke a bụ nke bụ eziokwu. Ọ bụ ezi ya ị ga-asị na ịdị ike. Ọ bụghị ike gị, ọ bụ gịnị? Amara. Ọ bụ ya mere ya bụ oge amara ji na-abịara anyị n'oge awa dịka nke a. Anyị na-asị gị ma ọ bụghị n'isi mbido, amaghị m ebe ọzọ ga-esi bụrụ, ọ bụ ya mere o ji bụrụ n'isi mbido ka anyị si ewetara unu ya bụ oge amara. Ọ ka bụkwa m onwe m bụ Kingsley Imo, ụwa m Afrịka. Ọ bụ na ya nụ onye nji eme ọnụ, oge ruola dịka o si eru. Ịma dịka m na-ade ekwu mgbe ọbụla, ebe ọbụla ị hụtara onwe gị, mee nke ọma, maka ejirimara onye bụ gịnị, onye bụ onye ọ bụ. Ihe sere m kpọgọ ka m ga-akpọgọ, mana ama aha gị. Ọ bụ ya mere isiokwu nke taa bụrụ ji akpụ n'ọnụ. Ihe anyị na-ekwu okwu ya banyere taa bụ gịnị? Your tongue is your life. Akwụkwọ nsọ emeela ka anyị mara n'eziokwu that there is power in spoken words. Gịnị kwanụ ka eji ekwu okwu a? Ọkwa ire. Ọ bụ ya mere o ji bụrụ na ndụ gị, ire gị dị ndụ gị, ndụ gị dịkwa ire gị gịnị n'aka. Ama m ụdị okwu ị na-ekwu, amaghị m, maka ọ na-abụ o si n'echiche ya bata n'ọnụ. Mgbe ọ batara n'ọnụ, ire mee gịnị? Eburu ya, kwupụ ya. Maka mgbe ire kwupụrụ ya, ntị emela gịnị? Eburula ya. Ọtụtụ anyị ọ bakwara n'uru. Ebe ọ bụ na nka nwere oghere buru ibu ka anyị ga-agọdị nke bụ eziokwu bụ soro m gaa na social media anyị www.isimbido.tv, makwa na isoro anyị baa n'ihu akwụkwọ anyị nke unu na-akpọ Facebook, ị ga-enweta Isimbido. Ma isoro anyị gaa na Twitter, nwa nnụnụ na-agba agba maọbụ chọchọchọ, ị ga-enweta Isimbido. Ma ọkwa na ịbanye na Instagram, ndị ọ dị gịnị ọsịsọ, dịka m na-ade ekwu ya kemgbe, kwa mgbe ọbụla m nwetara ohere ikwu ya masị gị. Ọ bụrụ na ị nwere fonu gị kajara bụrụ nke ike, bụ ndị isi okpotokpo nke gbalitere, onweghị ihe ọzọ ị ga-eme ma ọ bụghị gịnị? Ị ga download StarTime. Ị download ala StarTime, ị ga na-enweta gịnị? Gị na-ekiri anyị site n'Isimbido gịnị oge amara. Ụbọchị ọbụla ọkụ ha elekere anya 7, ịbara n'Isimbido, ihe ị ga na-ahụ bụ gịnị? Oge amara. Ihe ji ebi ndụ, nke ji edezi ndụ, otu ekwesịrị iji bie ndụ, ndụ ekwesịrị ịnọ n'ime ya, ma ọnọdụ ekwesịrị ịnọ. Ọ bụ ihe ị ga na-anụ ma ọ bụghị n'Isimbido, amaghị m ebe ọzọ ga-abụ. Isiokwu anyị kpọrọ ọnụ taa dịka m gwara gị bụ gịnị? Your tongue is your life. Your tongue is your life. Ị hụrụ ire gị? Ire gị, ndụ gị dị ire gị n'aka. Nke a bụ nke ị kwesịrị ịma. Ire gị bụ gịnị? Ndụ gị. Ire gị ahụ bụ ndụ gị. O nwere otu abụọ na-aba na-aga na-agụ, chetakwa na ọnwụ na ndụ dị ire n'aka, nkọcha dị ire n'aka, ngọzi dị ire n'aka. Matanụ, ụbọchị oche ikpe Chukwu bidoro, ndị kwuru nke o kwuru ga-asa ajụjụ. Ị ga-asakwa ajụjụ ma asa ajụjụ. Ụfọdụ anyị anọrọla ndụ na-ahụ ihe anyị jiri ire anyị mee gịnị? Butere onwe anyị. Ụfọdụ m sịrị gị anọọla ndụ na-ahụ ihe ire anyị mere gịnị? Kpatara anyị, butere anyị. Amaghị m ụdị onye bụ. Dịka anyị ga na-aga n'ihu, anyị ga na-ewepụta ya n'otu n'otu, ịmata n'eziokwu ma ọ bara uru mmadụ ijiri ire ya na-ekwu ihe ọbụla ọhụrụ. Ire gị bụ ngọzi, ire nke m bụ ngọzi. Ebe ọ bụ na ọchị otu a dị, ka anyị ga mee gịnị? Kpata ya bụ efere egwu. Ọ bụrụ na anyị gbarịcha laghachitekwa, anyị ebidokwa n'ebe anyị kwụsịrị, ka anyị mata n'eziokwu ihe o ji bụrụ na ndụ anyị na ọ bụ ire anyị. Agala ebe ọbụla, chere anyị na